Okay, na pouco. Como vocês. No, we can call it something. It's handsome. It's handsome, forget. A handsome man, be a handsome man, you know. You laugh, yeah. A handsome man is a handsome man. Hey, I get it. There we go. Hey, Michael Slot, that Senegal, Dakar. Michael Slot, onye slot. Ana m eheli. Yetegu, enwe ya na-akpọ nwa agụ Chidera, ama m efunu gị. Emo ya na-akpọ Demandate imo ya. Okay. Imokwala Mary Johnson. Junior Michael. Eziwanne emesi ọfọ. Valentino Chinedu. Victor Igbo onye Imo. Mary Johnson anyị nọkwa ya Ifeanyi Chukwu Beni Igbo Anugo Emeka Ajuọnụ ma. Keka Messi echefu isi ọgbakachala m sef. Chizobi Febi. The mandate, the big properties and estate. Ta ebigi nwa ka ife na-eme. Mark Manabiti ability. Valentino Chinedu. Nwosu Chukwu the Christian. Marian Chisom. Nolem Obums Chiwike. Ebe ka isi etu ava. Ọ ndị menwuli ife ka etu lava. Ebe abụrụ ndị na-use megabyte. Mba, ndị anụ abụ ndị na-use nwoke adịgo ka ọ ga-adị. Ebe abụrụ oge a na-echi ọzọ ndị okongwu imi anwụrụ. Ife a na-echikita abụ ọzọ ụmụ okolobịa etego. Emmanuel Akunna, Chinedu Elijah, Chinasa Esochagi. Hey, achọbe ka Esochagi. Hey, ogide Fasi ọkpara aka na abụ. Anya ma dụrọkwa deti o. Anya ma dụrọkwa deti no na ịmago sinsi otu na call my way today. Ị ga-emelụ m ebere. Yetego. Na ka everyday na ma nna ka even the man achọrọ m n'anya all the time. Now people can mind what their businesses yo. Akachi. I can mind their businesses. Oya bi anya ni na dem n'anya. Anya romance. Are you liking me? Adaba okwantu. Say just dey kill anya for nothing. It's all good clear ages. You no go get me. Yeah, outstanding. Yeah, we know what they are 500 billion every month for servicing. But here to 500 billion, they go achita. It's like Kebi is like yeah, boy. Kebi is like I go school. Eh, yeah, man, the Kenya, I go what? I can so it's like. Even this like na. Oh, na boga na kai kono kwenka. It's like I know can ya na. Valentino Chinedu nwe obi aṅụle. Ọ bụ na fail decide go n'ihe nwe obi aṅụle n'ụwa. But that they have failed, you don't know we Igbo ya. Ị ga na adị happy guy, rapụ ndị ala ndị ocho. Peter Eze nwanne m ka ife na-eme. Ị na-eche m since. Taa mụ adọkugo na adọkugo m here. Monday teacher ebe asa ebe anya ga address ka anyị lụọ na nwunye Chisom Adaeze Udunze Ekene Chosen. Ekene Chosen. Ebe ya asaba ọ dị engineer Chukwunonso Brown Chibaiko Kolo Emmanuel Akunna. Biko can you break down? Enwe efe nchọ iyo unu. Abụ na mmesi live program a drop wa.
nwere a video m ga-agbanyelụ that video achọrọ m ikilisie anya nwanne biko achọrọ m ka ị make a difference fenche egwu anyị aje m mgbuka just ka nye unu breakdown afia mgbuka obosi ka m galụ today o wee bụ na o nwere ife mee taa nna dete mgbe ife ịtụnanya ị makwala ife a ị na-afụbu ya before mana the only thing kịta bụ na based on na ịnọrọzi n'ogbe ị na-afụzi ụdị ife a nwanne o nwere talent mfụ taa abatasị na mgbuka obosi nna o nwere ebe nlu wee fụ one small boy ka o du okolobịa n'aka na-aga nne dị okolobịa anya ife o bu n'aka ọchị CD plate n'aka CD plate the thing touch am yotago okay kene choose your father's land okay na the guy chi CD plate n'aka na-egekwa ntị o nwezi amdezi n'anya fụ na adọ ya n'aka odomanya na onye ara afụ ụzọ nche ma nke ndị ijejeti ịma onuchata ife mụ na nwaanyị a mee last year nwaanyị a na-afụ ụzọ mara ụma na-akọva anyị ya ofu osisi ada ahụrụ nwoke anya ugbo igbo na-egekwa ntị wee kpọọ the small boy wee sị abịa the small boy duru the guy bịa wee sị ya onye a gịnị ya dị oke ezi ọ na-akọwalụ m na onye a ịmago wee jụọ onye ọ na-agụ egwu si na ọ na-agụ egwu wee jụọ the guy afịa gwa m afịa jụọ ya bụ onye bụ si na ya bụ ya Anambra steeti ya si n'ụga na-egekwa ntị na-ewu Igbo the guy wee sị na ya si n'ụga gbaa afa village ya wee sị ya biko o nwere album si na ya nwere album onye a na-agụ egwu ụka wee sị ya biko na nchọ ka ọ drop godu m o release elu one track na this guy apịalụ one track ọ bụ na ngụ ya si n'ezie enu pọs na ọda eje ụka ihetagodi ife a na the guy nwegodu voice wee sị oke n'ife a mfụ na onye ọbụla ga-afụ ya nna wee rekọdụ the guy nya nwa kwetekwe mụ rekọdụ ahụ wee sị ya na taa for the fact na ọfụgo m na mgbanwe ga-adị na ndụ ya n'oge enwelili ife dị iche ọ ga-afụ wee nọ n'ebe a wee yọọ na vidio a wee sị ụmụ iyo aja ọbụla ị ga-achụ n'isi m this month suspend ya chụọ ya n'isi this guy wee nata ya akaụntụ nọmba ya nata ya cell phone nọmba ya nna nke wụsị mbụ na last oge ọ sị m kpọọ ya mkpọọ ya ha mụrụ m ka o si evuo nọmba ma aghọta m I don't understand mana onye a dị ka onye bụ na n'ime mmụọ ọ na-afụ ụzọ mana outwardly ọ da-afụ ụzọ ịmana o nwere ife a na-akpọ third eye enwe chakra ihetego o nwere somebody bụ na like otu ị nọ n'imechi anya ị ga na-afụkwa inyogo o nwere ndị ọdịo na natural fada afụ ụzọ physical mana fa na-afụchata n'ime mmụọ ihetego so ife nweta m na this guy is very talented jeroki anọlụ maka na okpuru isi ka ọ yọba ahịhịọ so biko oge ọbụla efu that video nwanne biko meelụ the guy one or two ka ọ malụkwa na ya nwelụ ụmụnne na abroad mana Naịjirịa ka ọ malụ n'ụwa ajụrụ ya onye akụla egwu osi ọ bụrụ n'ụwa jụ m n'eluigwe agaghị ajụ m ọ bụrụ n'ụwa jụ m eluigwe agaghị ajụ m so biko nwanne efu vidio a welụ the account number nwanne ọ bụgoro 500 naira wetara onwe ya maka chinye onye 20 30 enyere m ya maazị onye nyebu wọmkpa gee ntị o enyere m ya wọmkpa ontu ya welụ dị wọmkpa waba oge m nesili anya the thing touch ya m bịakwuo chetakwuo na onwere nwanne anyị nwoke gee ntị onwe nwanne anyị nwoke nyere m ego na m wee mee charity etu ọbụla nsi chee m ya m wee pịkọsị ya ka m ga-esi ga eme ife give away recharge card mbịa cheta na onye a na-enye recharge card 1000 na ọgbanịta nwere na onwere ndị bụ ndị mụtara anyị ụmụ agadi ya mụtara anyị na-enwere ndị na-enyelụfe aka na fa need kweli ya etego wee decide aka mkpa adịcha wee kpa adịcha mana today ewepụzi 20 ikpa nwelu 20 ikpa nye the guy gwa na onwe ndị ga-enye ya 500 na onwe ndị ga-enyekwa ya 100 na this
ọgbakọ ọ ife nji agwa gị ya ka ọ rapụ ịdị ka esi na ịmarọ so the video ga-abịa after this one ọ bụrụ na the video bịa nwanne m ife ọbụla iweta ya the guy chụọ aja n'isi ya ọ da afụ ụzọ gee ntị onye a da afụ ụzọ aja nchọ ka ị chụọ n'isi the guy bụ ife ọbụla kpụrụ isi nọ na ndụ ewepụrụ ya ama mere aghọta ebe m na-eje onye a kpụrụ isi ịmana onwe biznes isi kpụrụ isi ịmana onwe famili kpụrụ isi ikpụ isi abụrụ na ndị nọ nwanne onwe famili ga-abịa odoghị anyị na ndị a kpụrụ isi onwe na biznes ị ga-eji odoghị anyị na okpuru isi ịda afụ ụzọ pepụl fụga na-epiti gị epiti pepụl na-afụ gị na-epiti ebula epiti case ma ị ghọtara ya onye kpatara oge ọbụla ị na-echisa mgbe oge ọbụla ị na-enwe problem o nwere ife dị ka nwanne ka eko si adịsị ya na udo oge ọbụla ya nwanne m ịmanụ ka anyị si n'ọkwa agụọ ịmanụ nwanne mpamela anyị ife utu enwe professional beggars everywhere now ịbụ epiti case sorry case isi ị na-asọ isi pụtaba ka ịchake ịpụtaba ife onye kpụrụ isi ka eko isi ya pụta ya ka anyị si gị chụọ aja afọ ụmịa ịma na ụfọdụ n'ime na ama na mbụ oke dibịa afọ ụmịa onye akpụrụ isi o nwere ọgwụ ọ na-agbacha ịgwọ ewelu mkpala onye isi wee gwọọ dị ọgwụ mkpala onye isi ama ma enunugu ya ndị efuru kpụrụ isi na-eji mkpala afa ji aga weta nwuo ya o nwere dibịa bụ na ọ nataghị ya o dozielu hu laif ọsị ofufe nzobunye maka ọmụ ife ọ ga-eji mkpara wee lụta ama mgbe na-aghọta so ya ka m ji apịanyelụ ya n'abalị a ọ bụrụ ife niile ka ịma o nwere nke ịma mana ọ dịzi fresh na your memory mana ọ bụrụ na refresh kwa gị nwere ike yetego so cool down nya dị na-aga ọsịsọ agbụ na speed yetego mba dị akaụntụ nọmba eburu m ya n'isi ọ dị na the video aka m eme edit mgbanyelu na akaụntụ nọmba ya ọ ya kpọkwa ya n'ọnụ efu ya iyetego ụgwọ ife ọbụla ị ga-emeli ya meeli ya nwanne m aja ka nchọ ka ị chụọ nke ahụ ijelu n'ụwa pastọ ya wee sị gị na gị weta nka gị chalenji heaven mee nka heaven anyị ga-achalenji n'abalị a bụ iti ya n'isi onye a chalenji heaven n'isi onye a ka mmalụ ihe ga-emeta na biznes ka ya ekpu isi ka mmalụ ife mere na your marriage your relationship ka ya nọ n'isi ka mmalụ ife ga-eme na your future your destiny ka ya nọ n'isi hapụ a prophesy were aka gị prophesy ya nka yes lift up a prophecy n'isi gị nwa adịzina emegheri sometimes ọ bụrụ sọ pastor ga na-elift prophecy n'isi gị uru aka gị lift o nke a so that ife dị iche ga-adị ọ ife a butere anyị na topic anyị bịa n'abalị a Omebe machi Ekwelu ife a bụ ajọ okwu ife a bụ okwu ọjọọ ife kpalụ m nwuju wee sị ka ndị ilu with that topic bụ na somebody kwuru ya yesterday iyetego adị m like ka nnu that kind of language na my channel ife njina like ya bụ that na channel a abụrụ for negativity and any negative influence I get resist ya vehemently taa oyibo ono so English Omebelu machi Ekwelu onye ụta ga-ati ya enwere ife dị ka onye ụta atani ya iyetego Omebelu machi Ekwelu le onye ụta atana ya n'uwo Omebelu machi Ekwelu onye ụta atana ya n'uwo a ga-ata gị ụtọ ọga ọ ife anyị bịa n'abalị a kedu ebe bụ Omebelu machi Ekwelu ọbara na-agbachi Ekwelu nke a bụ ọ ife abịa chi Ekwero iwe gbachite chi gara nkịtị ọ dị ka isi adịrọ mma imebere chi Ekwero onye bụ chi ga ọ bụ na chi ga agbaghị ochu na ichenji echi na anyị nwere enwe na echi achọọlụ gị Nigerian youth
asị na chi ekwe chi ga na ekwero ịma na edebe ya na bench ka ị move on ọ ga ịchakwa ichute ego a na-edekwa mmadụ anya n'iru na ebe a kọghị eribe mebere ma chi ekwe chi nke a isi ya gbakachala ya ndị ọzọ kwere ya nwa ajụ kedu ibe o ji wee jụ mgbe ụfọdụ ya ma ebile m tupu ya nọ gị nwa ka anyị ga-ebile ọ jụrụ ajụ iwe gbachite nkịtị ị na-agbachite nkịtị otu gịnị egwu na-atụ gị eju ya ajụjụ eruchọrọchi gị maka chi elesi gị chi elesi chi gị sekọnd hand ike agwụ gbanjo dị na chi ka ijiri eburu na omemewachi ekwe na chi ga-ekwe ahụ na chi gị agwụ chi mgbu enwere ike eje na be mmụọ chi ga-enwe ya ọgbalịtawuru di ha ụmụ mmụọ na-eme miti chi gị bịa nye ezigbo ọsọ a na-afụgodu chi as mugu ịbụ ya reflection of chigo ọ ya ka iji wee need sit up onwe ihe akpọ chigo mitin kpọọ ya mitin jụọ ya ọgị jụọ ya ka ezi na maka mgbe iji wetara afọ n'ụwa ọ gị tara afọ inwe 1 million ikechite edebe 1 million a na-emekwa na-ekwu okwu ndị nwe chi so na-eti ihe ọgatagod inwe chi nke gị ọ dịka eboro gị eboro ọ dịka chi izuzu ezi nwe yuzi anata oge ya dịka ndị ajịrị obodo oyibo bụrụ mgbe ọbụla na-asị na akwụkwọ adịrọ na akwụkwọ adịrọ mechie ego ọnụ ya si na akwụkwọ adịrọ akwụkwọ dị ọga iji ego onye ji ego ya sị na akwụkwọ kọntaktị ọkwuo na kọntaktị a ka ọ chọọ agwa ya na 50,000 rand oke ejimele akwụkwọ gwa ya na-ajụ n'ebe onye onwere akaụntụ si weta akaụntụ ọma value of akwụkwọ ihe tego iwe a na-ajụ si weta akaụntụ enye akaụntụ ọgbanye ego dị ya ị na-anọ under 2 months akụ ya akwụkwọ oburu kpali ya na-aga weta akwụkwọ na ịmụrụ onye nwere akwụkwọ ọfụ onwe ka step ya na ụmụazị a na-eje obodo oyibo anya aghọta ya na-ekwu ọ bụkwanụ fọtụ anyị na-emeba travel ọ ga-aga ntị ọ bụrụ na emeba travel before it's not our fault ịnọ n'obodo oyibo ma ọ ịnọ abroad ma ị nwee akwụkwọ ị na-agacha with confidence ị na-aga ka onye gwuru wayo maka ịma na ị gakọta n'ụzọ ofu onye wee tie imi bụ imigreshọn ịghọtago ndị imige ndị ife onye ochie na-anarị nekwa inu ọsọ onye ochie a na-agba ụmụazị bịa anya a na-agba onye ochie a na-agba alịlị egbu hey abroad adịghị izi ndị ochie na-ege ntị ekwu ụdị okwu ọfụọgụ ụfụ na ọhịa ka anyị si obi agụlana na Washington steeti ilu ebe a ọ bụrụ nke gbanịta under since how many years eja ka ị wee mara ihe gị na chi gị na-eche chi gị nwere ike ọ bụrụ na ọ chọrọ ka ị gbanịtagodo ofu ka e wee wepụtara gị ọzọ a na-ewepụtara gị ego ofu ị na-emegheri na-akọ shit ego bịaghaghị aka icheta ụlọ nkwụ ije ebe a mebe ka ọzọ dị ebe ịmakwa many years ịta gị afọ ihe niile mgbe ọbụla ya na ya na wallet gị obu n'elu ọ bụrụ ego ihe dịdị a tiketi agba sọka bet naija bet anything bet ibu ya n'akpa ị na-agba lunch time tea time sọ gị nwa nọmba iji efe mmadụ n'ụzọ ozugbo ebe anya gị na-ejere wepụ efe mmadụ yi dịka oyi ịma ahụ ya afọ ya 07 taa isu nekwa enu ọsọ gị ije ka ije gbaa winning number gba bonus hey ụmụnna naanị iyi ka nkụ to God ije South Africa ndị naanị iyi a na-ekwugharị nwanne gị jiri abroad ka ọ jee ka o chighata ebe ọ end up bụ na gambling joint efu ya mgbe ịma mgbe onye ji efu ọ kpara ahụ ya onye na-efu efu ọ kpara ahụ ya bambambam ọ na-eje n'ụlọ ofufu a efu ka ọ kpasi ahụ iche na ọ na-eje ọ dị ka onye na-agbapụ ya ọsọ onye ahụ kpọrọ na fon like nwa bidosiri ahịa ọgwụ ọfụ
na-ege ntị ndị ọgwụ izuzu ezuo na a na-ata gị n'abalị a mmawapụghị anya nwa bịasịrị ahịa ọgwụ ọfụ akpọ ya ka o jee sọtụọ efu spidi o ji eje ọ bụrụ ndị a chiri ka moto ọfụ ọ na-agba ị na-ajụ nwoke ma ogene na-achụ ya akwa ya agbagide oke spidi narị ndị metro erie ya ebe a erie ya atọ moto atọta buutu Igbo eze ụmụ iyo enwekwana oge onye iwe na-ewe ya wegbu ya n'abalị a Jonathan ezi nwanne m ogbo taa onye ocho ababa ebighi nwa na Johannesburg. I see you Mary and Chisom nwere ihe na-eme ọ ga-ege ntị na nwere ike oge mpaghụ dị ndụ n'ife mpaghụ na-enye chi ya nwa na-asọ ọtụkwuchi nke gị asọ onye na-enwebighị ịgbanịta nwubo kaikai iyetego o nwere ike chi ngiri kaikai atenda echi kaikai ebe echi ya na-eko eko and ịwọchikwo life o nwere ike ị na-ekokwa eko agwa gị bụ a reflection of chi ọ bụ na ị na-eko eko ebe anyị nwa na chi gị na-eko eko na ana mmụọ maka chi enwekwa echi gị ya agbanịta nwuo chi ya tụgide jọrọ ụmụ chi dị iche iche ebe a apịa anya ịmara na-enwe accident side ahụ accident mmụọ akụọrụ ha inwe accident na mmụọ ihe enweriri accident na mmadụ o dipend ụdị nwere na mmadụ moto aja ma ọ ga-esi n'elu bed daa mgbe ụfọdụ iburu ọhịa ike ebu ihu ntaka n'aka ị na-asị nwa amacha mgbo na-abụ ụdị ọhịa ihe ekwekwa nchisara ọhịa ihu nwoke chisara ya gị ka a sị na ibu HIV ịkpa iwe nwaanyị na-anọsụrụ ihe gị iteta ụla na otu inene njiri iru ya jọọ bịa nne oge ọbụla ị chọọ ịmụ iwu nwoke isi ọ na-ekwe ewepụta ya kwechiri o butego ọya maka chi ya na ọ gaghị ezi kwechiri ya ọ ma na ifu iru dị tin ndị ga-ajị ya ọgịnị na-eme ọ nwere nke ya afịa ọchịrị nkịsị ya chịrị nke ya chịrị nke ya nwe nke ya afịa onye adị na ya ọ ya ekwa hapụkwa gị na-amụ isi very wicked people ụmụ adam ụmụ adam ihe ara ndị a ọkwa ya na-abụ eche ịma isi bifo kposara ka ede abụpụtara na ọbụbọ ghasa onwe ya ị na-ekwu editin ị na-amụ isi ọ na-eyi ọ makwa ụma ka ọ dị ka asị na ịkpọfee ya ezi ị na-amụ ya eji ama na yi nwoke a bụ idiot bụ na mgbe ọbụla ije na mkpụrụ akwa na-abụ ọgbachite nkịtị ọ bụ na ọyi nwoke n'isi dị ya mmụọ ekwe ka ị metụ aka ebe a mana ihe niile a taa nke ị chọrọ ka ije metụ aka okwechiri obu ọya o butego amakwana ya isi ya je chọọ okpukpuru na ọ bụ na ụmụ ekpu okpu na o nwekwa ife a na-eme n'abalị ya nwa isi ọjị gbagharị agbari ịnata ya njin ya ka m gwa sikrit n'abalị a taa nata ya njin ya pịa ya aka nwere ike ọyị nwoke agbagotego na eji ọ bụ ndị a jere n'ụlọ akwụna ebe a na-etinye ọkụ bọọbụ green na red ee o nwere ike ọ na-ejebu ya bifo ọ mụ ya ọ bụto ebe ụmụ nwaanyị na-adọ ka esi adọ ya dọta ya nso si obi ebe ọsịsọ ijikwa ego jee tụgharị akwụna ahụ ọ na-akọma ndị ga-ede ha ebugo esi ya adọrọ njiri dọrọ bịa nso ya dọrọ bịa nso gị karị n'obe ebe enwụrụ n'obe a ka ị ga-anwụ dọrọ bịa nso karị dọrọ onye nwanyị akụkụ gị dị ngozi adọrịa bịa nso n'akụkụ gị dị ngozi dọrịa bịa nso obe a ọ ga-anwụ n'elu obe a ọ na-ahụ anwụ ya awafọ yi o so
ọ bụ na ọyị nwoke jụ na ya amụ ya isi ajụrụ ya nwaanyị eju ya nwaanyị bụ ajụjụ mugu chetakwa vidio mgbe oge a ngwa ahụ na-ebu mugu ị na-agbagharị ka ebe na-ajụrụ ya o bụ infekshọn saachị ya wọdropu ya saachị akwa ya ị nwere ike ka ya na-akpọ ọgwụ a ka ya na-akpọ ọgwụ eji achụ infekshọn kere afịa hey abụọkwa ampiclox bụ nke ochie o nwere nke ọfụọ na ị na-anata Naijiria ka isi ya nwa ya aghọta ya na-ekwu ka ya na-akpụ ya ndị a na-egbu ọya ọ na-amasị ụlọcha niile akpa angels n'ezi angels aya edozi afa ọ na-eje ntamasin ichi igbu mmadụ ya o nwere nke a na-ele mgbe a 4,000 ọ dị ka ozi 6,000 ka a na-ele ya kịta maazị price ya katon ya na-acha white and ibe a na-akpọ kọla na mmụọ ya chita ibe a na-akpọ kọla ahụ ọ dị ka ọmove ka ọ bụ mma echeta ya nọ na-egoko cleanser ụmụ nwoke na-ewere iwe na nta mmọnwụ adị m sorry mgbe ụfọdụ o nwere ife a na-akpọ slip of tongue ọ bụrụ na ị gaa school you go and sit down akụziri anya na mgbe anyị na-agụ akwụkwọ ife a na-akpọ slip of tongue nye ile na-alahụ ụla ile lahụ ụla mgbe ụfọdụ ọ bụrụ tokomasin ọ bụrụ atifed selụ Augmentin tanki ozo na Nwankwọ ugbo ole ka ibugoro ya n'otu anyị gaba m ga-anwụ ahụ ka m fuo efuo Augmentin Cyprotab nicotine na ọgwụ akarịa Rocephin injection Rocephin n'ọnụkwa afa Rocephin nwanne m na-ajụkwa ugbo n'ibugo enwe a ga na-ebu na ibe mata abụ ma eki ọlị akịọ ọ bụrụ ma ga-ebute onye na-aga n'ọfịa mana ogwu ga-adụ ya na ogwu ga-adụ maka ọ bụrụ onye ọbụla na-alaiki okpu onwe ndị na-alaiki ya skin to skin iyetego onwe ndị na-alaiki ya skin to skin ụmụ nwoke ibe m anyị ga-esi ili ya maka onwe ebe anyị ga-ekwulo ya madam nwere ike tụgharịa na-enweghị anya n'elu bed ya madam adịzi achị nwoke ya na ya dị n'ebe ụtụtụ eji m akpọwa na fon ka nwaanyị akpọ m sị m thank you very much na tọpik anyị diskọs n'abalị na tọpik ahụ maka gị daalụ o na ị na-atrai wee ịnwa na ọkụ kpọgo di anya sef ka nwoke nwere ike ọkpọ ọgụ na ụzọ si ute eke taa mana bụ ọkwa joku ka anyị nọ hie ahụ rapụkwa ụmụ nwoke aka anyị cha niile anya na-emekwa mmehie anyị na-emekwa ife ndị ala ọ ife njilai ka ụmụ nwoke kịta bụ ndị na-akwanyere onwefe ugwu fe na-agbazi ya na-ehu every weekend ite isi na họteelụ na Asaba ụwa nke nwere rum họteelụ ịmara cheapest room ya bụ 50,000 asịghị na ojuna ebe ije na ojuna ije ebe ojuna họteelụ ọ bụrụ itiri isi ojuna ihe m na-ajụzi onye ndị na-ala onye ndị na-alahụ ebe a onye ndị sisters ke ndị na-alahụ dị na ruma sụsọ ndị bere biznes abi imegburu onwe gị na biznes Friday ịgbasoro ọrụ ka ị na-eme biznes na mgbede anyasị mee Friday mee ya Saturday megbukwa onwe gị na-eme biznes ịgbatụrụ igwe na-edu nwoke ha ndị metụrụ ego aka ị na-eme biznes akọghị so ọ bụ ka o si wee dị otu anyị na Asaba na ụmụ nwoke Asaba bụ ndị na-akwanyere onwefe ugwu very well iyetego efe na-akwanyere onwefe ugwu ọ ife njinesi si na ebe a ka m ga-ebi ara eme ka ndị Ọnịcha nne m ife emere Ọnịcha ọ na-ewute anyị biko indigens of Ọnịcha we are still waiting
anyị ka na-echekwa maka na onye na-ekili ekili adọrọ mgbe ikpo ntụ. Ọnịcha ado adị m ekwu okwu Ọnịcha ugbo, Ọnịcha ọlụna, Ọnịcha ihe mbọsị, Ọnịcha Abakaliki, ọ bụrụ n'ụwa ka anyị na-ekwu. Ọnịcha ado 046 mba 046 anyị si ka anyị jụọ unu ọ bụzikwa ife akpa ka a na-eme ọkwụ na bụ siti anyị nwere na Anambra ahụ anyị na-agbazikwa last aka mgbe anyị dịzikwa mma, aka mgbe anyị adịrọ mma. Ọ ife mwute, ọ na-ewute. Ọ bụrụ na isi main market wee na-apụ ịmago na New Market Road, ị gasị Akamo Plaza, that street nọ n'aka ekpe ebe a last year akwa agụrụ m na-ajụ gịnị na-eme. Ịba na ọdọ akpụ, ịbata ọdọ akpụ ikilikata bam suo m ụtọ aga m otumoye akwa na-agụ m si ife a on my own otumoye bụ ife a obi mmadụ eke etu a jegide pụta Ben Road si ka ntị ikwu isi jebe Oshodi na anyway ọ dịgo ka ọ ga-adị 046 anyị ka na-ajụ ajụjụ ọ gịnị na-emezi, ọ gịnị na-emezi. Ọ kwụ n'ụwa bụ siti anyị nwere Asaba analụgokwu ụlọ ọlụ ọ ga-ege ntị ịbụrụ onye Ọnịcha na-ege na-anụ ibe na-ekwu. Asaba analụgo ụlọ ọlụ ọ bụrụ ile. Oge mbụ bụ onye bighị Ọnịcha ọ na-ebe, onye na-ejebinuru Ọnịcha ọ na-ebe. Today onye ọbụla awana, I dey tell you na today onye ọbụla awago from otu. Ndị a niile na-azụ ahịa dị abụzikwa Asaba ka ha si eje. Rent niile dị na Asaba, ife niile ebe Asaba, ebe a ka onye ọbụla na-alụzi ụlọ biri na Oshodi dị na Ọnịcha na edere awe azụ na Nwankwọ. Oshodi dị na Ọnịcha, onwe ife na-adịrọ n'Ọnịcha. Bida Road nụ, Bida Road nwanne m ana m ajụ ka ihe na-emezi. Administration Ọnịcha ọ dị porous, administration a dị too weak. Administration nọ n'Ọnịcha which na anyị na-put ya to the indigenes of Ọnịcha ha dị too weak. Ha security nwe ebe ha nye condition ife abụba unu inye condition top notch Ọnịcha kwesịrị idebe wee nwee ike retain their glory bụ security. Asị na Ọnịcha menwuru security achieve by youth niile a na-ebu plank na-akwụghalị na-eme 1 or 2 ego one ka a ga na-akwụfa. Unu ama na anatani na main market, unu ama na anatani na Ọchanja, unu ama na anatani na Biafra market, unu ama na anatani nọ nna na wafọ you. Security number 1 na ọ na-akụ 1 o'clock isi onye ọbụla azụba ahịa na ụnụ ya ahịa na-azụ 1 anyasị 2 o'clock ekwuo na shop agba emechi na Ọnịcha na ụnụ ya Glory Ọnịcha anachigata azụ. Keke bụ tell you my man leave Ọnịcha. Aghọtakwa m ife ị na-ekwu. Ana m agwa gị egbula Ọnịcha. Ọnịcha nwụrụ anwụ kịta na enweghị big boy ị ga-afụ na Ọnịcha na kere ebe ọ na-eme ọ na Shoprite. Ihu na Ọnịcha nke anyị bụ city anyị nwere, our own city. Ọnịcha onye biro ọ na-ebe na wafọ you indigency Ọnịcha rapụ n'ife yutu kechienu bụ unu ndị bịara abịa na-ekele muzi otu unu nwa nwaanyị anọrọ feji malụba unu kịta bụ ife ọjọọ dị iche iche ebe nke nna tinyenu sekuriti bụ unu tinye sekuriti unu agwa onye ọbụla azụba afịa na onwere ihe na-eme na unu nọ hia secure goro the place confidence adịkwa dị a
people agabakwa with confidence ngwa afia na-abata make ya sure na ngwa afia ọbụla na-abata Ọnịcha na-abata safely ọ bụrụ na a ga-enye escort abata akwụ ụgwọ ya ife dị iche adị youth enwegodu wee ha godu nọrọ ọfụma secure efu na elu security a na-agụ ndị mmadụ agụ ofu onye security a na-akwụ 500,000 every month ọ ga ya na-alụ day and night. I dey tell you na weje ekwu ya bụ na nke anyị bụkwa nke anyị if we no secure am nwere ihe ọbụla anyị na-esecure. Eje m mgbuko obosi today mgbanye unu video na-ewere anya unu fife info yotago mgbanye lụghị ị ga-afụ ife info efu na be anyị n'idi achebe gọvanọs ndị gọvanọs ya na-afọ ọkụ onwe gọvanọ anyị na-ewepụtara anyị na Anambra kịta amụ ihe ọ na-eme ọ bụrụ kwuo ya ebe ekwu ya pantị ya dọka nke a na-anọ kịta o nwere ihe ọ na-eme ọ dị confused ọ ma ihe ọ na-eme 2 years nothing 2 years okpoko eji wee seti ọlụ bugasịa gịnị meziri n'okpoko taa enwere ifu n'okpoko if you see something say something gịnị na-emezi na anyị na-afụ something na-ese something na security adịrọba anyị oweri ọgbanitanwu nothing ọkwa ifula n'Igbo otiti ka ọ na-etikwa ihe a if you don't know onye is trying his best. Who is trying his best? Asịkwala yi Soludo is trying his best. O nwe ya ọ na-try. Ọ bụrụ na ọ na-try best ya ma ọ na best ya be as good as worse. Bad guys destroy ya because na Ọnịcha na-arahụ ụla na emu anya bịa mebie ife inwe. Ọ bụrụ na emu anya ma emebi nwe ife ime oke a na-elife onye mụ anya. Ịchọ ịpịa Ọnịcha adị disciplined. Ịpịa Ọnịcha adị disciplined. Ọ bụ asịsọ bupụsie ngwa afịa n'ụzọ. Ọ bụrụ asịsọ bupụ ngwa afịa n'ụzọ. Nke onye ọbụla nwee nke ọ na-eme. Ha bupụ nke akpọba ndị na-akpọbarakwa akpọba na-alụ jango. Ka ife menwuru about it. Ọfancha cast dị obodo na. Ọfancha cast dị obodo. Ịta ịdị ebe adị oke. Onye ori ọbụla asịa nna ka anyị jee n'ọlụ ajụ ya ebe ọ sị nọ n'Ọnịcha ndị ọzọ ga-ajụ ya ma ọ ṅụrụ nkwụ ọbara na-agbụ ya ebe ọzọ ya kwugodi ọzọ kwuo Ọnịcha jụọ ka Ọnịcha nke ị na-ekwu Ọnịcha si Ọnịcha nke ọma a ga-esekpubi ya na kụọ onye ezigbo ibe bikos na webụrụ na noheti fasef ba anyị sịba ka eje Ọnịcha ị na-abata atọ gị ị na-apụ atọ gị a ga-atọ gị ebe abụọ a ga-atọ gị si tọọ gị paakị ya moto gị atọ gị dị sure dị clean before na-aga onye abụla enwe security. If you do anyhow you see anyhow onya ka ego gị ga-eji dapụ gị n'akpa ije sikwa apụtakwa ifu ego gị ahụ ebe ọ dị tụtụrụ ego gị anaghị ekwu na Ọnịcha abụghị ebe a na-atụtụ ego mmadụ. Ndị ga-eme ya ka ọ dị possible bụ ndị nwaanyị ọ bụrụ ndị bịara abịa ka akpa ego wa ndị bịara abịalụ ka fa chụla ego chụta ego ka fa waba ebe a bụrụ obefa so ya na-eme ya anyhow ọ ngị nwa nwe dị house ga-ekwu ka bego ga-adị inye condition ọ ga-eche ịzụ ahịa ịbịa ịzụsị afịa na-abịaghị anya na-ekechiri anya afịa ekechiri zụba afịa onye chi bi n'Ọnịcha agwụ ego n'ọya a ga-enwe security levy ị ga-enwe kaadị aslọt ọnya ihe elodu ilu eslọt apịrị nke 1 month so afụghị n'ụzọ iweta ego iji ya tax ya ọgbasa steeti gọọmenti ya bụ lokal gọọmenti tiri ya nke a etu isi chọ na lokal gọọmenti ka ọ ga-adị onye ọbụla ga-eji sekuriti kaadị ya n'aka na ego ka a na-akwụ sekuriti men a
entrance Ọnịcha niile adị secured. Onye ọbụla nọ n'ime amara na ya dị secured. Ịma na-etu a ka ihe si reclaim kwa the lost glory maka na the glory adịghịzi dị ya. Ịghọtago? Ọ bụ ịpụta n'iru ya dị mmadụ efu afịfịa dustbin mana ibi na township efu dustbin n'iru ya dị mmadụ ọ dị today dị nwanne echi gọvanọ anọ n'ebe ọ nọ na-akọghịli na-akọ na ọ na-eme ife health na ya eme health mee nke a mee nke a mee nke a ị nọ na-eti no hospital a na-anọkọta jebe ọ bụghị ọbụla na-eje hospital. Ọ ga-amadị m oge nje hospital last all my life. The only time ever nje na ụlọ ọgwụ ị na-ene dinani was oge m mere operation 2003. That was the only time nje na ụlọ ọgwụ dinani chiefu dia apart from oge m na-enekwa mmadụ ma ọ bụ na ọ ma mụnwa ije dinana n'ụlọ ọgwụ it never happened before. Onye kposara dọtị n'iru ya dị ya why na ọ ya eje ụlọ ọgwụ why na ọ ma dị sick ọ ga-adị sick na gọvanọ banye n'Abia steeti you know they talk all the busy na-arụ ọrụ ị na-anya fịa a na-arụ ụzọ ị na-akọnfam ụzọ drainages a na-ekpochasị ka Enugu amaba dị ya ife ka ya mkpa bụ ide akọ akụkọ sit at home mee ife ị ga-eme asị nwoke sit at home ọsịgụ na ọsọrọ gị ndị ike gwụrụ ọkụ ya agba ikwo nwe ugwu. Onye ọbụla bili Ọnịcha before for how clean Ọnịcha dị wee na-afụ Ọnịcha kịta ọ ga na-ebe akwa ọ ga na-ekwu ife a na-ekwu na Ọnịcha m jelụ kịta abụrụ Ọnịcha mma alụ before. O nwe oge ebe pụta if that bridge up iwe ka bridge ya o nwere oge a na-abịa ebe a ise picture 1981 ka m hapụ nọ ka nsị 1984 85 86 that bridge ị na-ene anya a na-abịa ebe a ise picture. It's just like going to Mkpoya Mandela Bridge na South Africa say London Bridge is a picture etu a ka ọ dị ebe ka afụkwa anya ka ife ịma bụ aba na anya no kedu ife ịma bụ aba na anya ịma ife bụ aba na anya ka ọ na ịda anụ the story ịda anụ the slogan ịpụta Ọnịcha na-ekili things na ikiligodu flyover ebe ka flyover dị bedna ị na-afụgodu mmemme activities C75 etu esi anya na-esechala ya onye ọbụla na-anya orderly in orderliness adị iwe jegidezie pụtazie ijekili River Niger. Now ọ bụrụ na ị chọrọ ka ijekili River Niger si nwa bịalụ holidays ogo nwere ebe ị ga-akwụdonwu wee kilie the River Niger enwero search ma na ife local government na-eti wee na-agbala ego ifike nji wee si nwa Mgbafọ kwa ife echisi afọ years ime election nwanne we no go forgive you. Iburu ezigbo mmadụ nwa Mgbafọ if you no conduct local government election iburu ezigbo mmadụ. I dey tell you ị na-deprive anya our right. We need local government properly. Let us elect our own person to go there. Happy caretaker. If I be funu Jesuori, you guys are stealing from us. We know. Don't think we don't know. You are a professor. You should know better. How could you conduct local government election properly? Your predecessor didn't do it. Doesn't mean that you continue like that. We want our own elected officials. Federal has conducted presidential election. Even states, that's what brought you into power. How about our local government? Why are you wicked? Why are you like this? I am talking to you, Governor Soludo of Anambra State. Conduct local government election for us. We want it. We need it. Mela election. Don't be too greedy. You have been in office for 2 years and nothing to show for it. Yes, Governor, you have nothing to show for this. I was passing through Oka.
There was this place Kefa we are getting able to be anoji ego by the right. Getting conference something conference na Noka. You can see the place, the edifice is suffering. The atmosphere, the boring. Of your name, Tony Meba. Conference billions, how many billions are wasted there? Yet, the state, Anambra State has no future. For now, we don't have a governor, we don't have even members of House of Assembly, they are not doing anything. I am telling you, the capital. Epotoka, what is this? What is this? Is this the capital of Anambra State? Oka. Is it where governor? I wish Nandi and Ghana not small for making a travel. The wicked politicians. Wicked politicians. You know Katepo? Ghana Galianya Wechiata. All very important. They are very wicked, of course, and immoral. Don't want any reason I get you and all of the local government election. I'm any election I conduct. I watch think it. No, or you can know what any and abracadabra. No, this is wrong, man. How long shall we continue like this? We need a difference in our states. Let there be difference, man. This is 2023. There's no way Ageju will help our states from 1999 to 2007 the better than people of these days. What's the essence of electing you? What's the essence of pushing you into the office? 2 years in office. Look at our governor. I was Rosa Kawa. When Carlo went to quality road, and I say, wow, this is amazing. Nothing. Well, we will survive. We no go run away now. Why we go run? We don't feel run. We dey here. Any governor batan, I ain't 8 years or wakwa. We go dey here the ball. When you for 99 or 100 and I'm up you for what? 100 I am up you man. Anyway, now for go see how they. You didn't travel. Now I be on a network in the Jaravan, yeah. I don't know.